Come us into a more blessed place in heaven. Osoma John 14, 1-3. Let your hearts not be troubled. Ogugua, let your hearts not be troubled. Jesus, where na Chineke pelukwa na mo. N'ụlọ nna m na-enwere gịnị? Ọtụtụ ebe obibi asị ana m ele asị. If we had done so, I would have told you. However, Hand on the throne in disobedience. We are going to Satan and say, I, to cancel your disobedience, in obedience to God the Father, I have extended my own hands on the cross. Amen and amen. Amen and amen.
Biko mee ka nwa odibo gị Vincent nwee ike nọ n'ini a ruo ike na ndụ kwa. Adọrọ ya maka ọzọ dị ka ihe ebe ọ ya nọ. Ọzọ Chinetugo. Ka anyị taa na-ekele maka nwanne anyị Vincent. Anyị ọbụla anyị ga-eso Kristo onye kwuru sị mụ onwe mbụ mbilite n'ọnwụ na ndụ onye ọbụla kwere na m. Ọ bụrụ na asị My every shower, sir, I welcome you. What you Pago? I can get out of there. Hey, I'll done this. I can never ring there. Baka. All Lord, yeah. Thank you very much. Thank you very much. How you doing? Thank you very much. Yes, opening now, Peter, for Italaja, I will open the committee of friends, go to Ogugua, all one about the for my PhD, Opa Ochendo. For what is it? The legend in the kingdom, also good.
Enujiugha na Dio no Bositata. Committee of friends of blessed chief Ogugua Enujiugha. I did make Commander and Lucy, you know. So you open a guide to what I check. I will by this time last year, I know Nigeria, the whole December, my baby, I said, no, look at Sam. It's like I spent the web at Obodo. After I got Obodo in Anaocha, on not mistaken, on 28th of January. He left on 29th of January. So I bet now I'm going to always say, you know. So my greatest surprise, if I look at the sad news, it was very painful. Without that, the parano over there now. Why is it from now? I am a woman. As in the Chinetugo, the legacy of Punano Wakadi, Madora, is the man of the people. So I find I ask Chinetugo and Colombia and Ogugua. But people get a kid to Munian and didn't know for Anaocha whenever I can't know you now. I'm going to Ogugua Enujiugha, Chinetugo. Ora play very big legacy. And to the Enujiugha family, you know, I will friends to Ogugua. I got our PG who will walk one year. I mentioned the hand to Ajo. I know when we get back one. We had a good year. Oh, I'm Malona Mardinia. Because over the Mori Mono, among my measures book can do doors. Mammy may have this for my back. I'll go on my back. Because Anambra said, familiar, but this will be back. I'll get what then I will follow. And if we didn't go also, no run on with Chomuna, you don't know how to what talk I know. Because on a sign, if I ever put a little bit of friends and a bear in Enujiugha no Bositata. Mother.
from Matam, everywhere in Anambra. Ogugua, no, the right now. The President, Joe Youth, is here with us. President, because we're going to know. We are one. And that will Our family. Nodi Anambra, onye nwa nọ n'ọdọ, nwa na-ada mpani, osi na mgbe ebe ụlọ. But it's not painful. It's not painful because I won't name what life is all about. You will know that Ogugua has completed the journey. Ka ọ bịa chachalụ mmọnwụ a na ya anya ọdụ malụ nalụ oke mmanwụ Enujiugha anyị ga-eji ọgụ obi mmụọ ka ndị oge ezuru ọnwụ bụrụ nwanne m n'ọdịla mma ọnwụ bụrụ nwanne m n'ọdịla mma jere ibe anyị ga-eme ọrụ wee zuo bibere nụ bibe oyi nwanne nke m ọkwụrụ ọka na-amụ penele. Biko, anyị chọrọ ka anyị mara onye bụ. Aba m nwa bụ Chief Honorable Nwasolo Otigba. Onye ji kwupụla Anambra wee malụ. Mana kịta ana m ekwuzila ana niile na ọrụ ọzụzụ Anambra. Ana niile gbaa gburugburu ebe ọ na eziokwu dị ebe a ka anyị na-eji ekwu. Anyị kwuche eziokwu anyị na Chief, anyị bịa ụlọ ọrụ ndị be Enujiugha, so anyị fụ ya isi ka anyị kọwara anyị metụta gị na ndị famili a. Onye nwe ihe ahụ my nephew Enujiugha na Otigba bụ nwanne. Onye mụ ụba bụ Ọfọma mụrụ Enujiugha mụọ Otigba, Otigba mụọ mụ Enujiugha mụọ onye nwe ihe a, so it's my nephew. So na ọ metụtara imi na ọnụ. All the same thing. Chief, ndị na-ebịakwa n'ebe a nke ọbụla ọ ya famili ka ebe ya agwazi maka anyị bịa mmadụ niile. Ana m ekene onye ọbụla bọsị mmadụ kwa mmadụ ka ọ gwara onwe ya. Ekpele m n'isi onye ọbụla bụ na ọ ya adịla onye ọbụla mma. Ma ụkwụ onye ọbụla ji wee bịa wee kwa Ogugua na nke ọ eji na ya amanarị. N'ibe onye ọbụla kontributu na akwamozu Ogugua na ọ na-alụọ na ọ ya enweta mmaji kwuru mmaji. Anara m asị na ọ ya bụ 100 million no mmaji kwuru mmaji. Ha ya enweta ndụ n'ime ndụ, ha ya enweta akụ n'ime akụ, ha ya enweta wisdom n'ime wisdom. Maka na akwamozu a bụrụ akwamozu na-atọ ụtọ, ọ bụrụ celebration of life. Ebele anyị bụzi ka anyị nọrụ gakwuo. And na ọnwụ ike ama nzitezi family again. Last 2 weeks anyị ka na-enwunye anyị 49 years. This week, 2 weeks after, I na-eni 46 years. Ebele anyị bụ na ọ ya abụzi from 40 years up. At least the eldest person in this family is 60 years. Yeah, will be 60 years this year. 40 years, 100 years. Yeah, that's okay. Mana nke a nọkọta mmadụ etibulu nwụrụ anyị achọzi ya. Anyị si Chukwu na ọdụ ọzọ anyị mma. Na ọ bụrụ oke ka oke na anyị ara ara na anyị ya by this time. Anyị ya aralụ ka anyị nwa 95, 100, 150. Okay, Chief, thank you. So All right, sir. Thank you. Their program. Yeah, Bendibe Enujiugha. So for burial of Vincent Enujiugha. So I chopped an able 1 year okay. So I think I have to get in a menu who can manage the Igwe.
So I na sisi ka ezi fi ya gwa mmadụ niile bịa taa. Ori for from the ekele ka na-enye ndị si ebe dị iche ori fi emelụ onye nwụrụ anwụrụ abụrụ ịba alụ ọganize ya ihe bipụta burial. I'm grateful to God Almighty because I am my brother bipụta burial. And people came from all walks of life. And I'm grateful to God because they were able to appreciate the relationship. Not about what the relationship can make somebody go and move to. God is just what I can all this why. Right from the time on, we look thank God and I just realized he said I am Roma 27 okay. All right, thank you.